Ndewo, no, and welcome to your weekly sentence review. If the week was busy for you, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple, to raise 10,000 next-generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. And remember, you can download the workbook for this week, week 7, at learnibonow.com. Ka anyị bido. Let us begin. Number 1. Achọghị m nri. I don't want food. Repeat after me. Achọghị m nri. Achọghị m nri. Achọghị m nri. Number 2. Achọghị m mmiri. I don't want water. Repeat after me. Achọghị m mmiri. Achọghị m mmiri. Achọghị m mmiri. Number 3. Mba. Achọghị m. Daalụ. No, I don't want. Thank you. Repeat after me. Mba. Achọghị m. Daalụ. Mba, achọghị m. Daalụ. Mba, achọghị m. Daalụ. Number 4. Enweghị m ego. I don't have money. Repeat after me. Enweghị m ego. Enweghị m ego. Enweghị m ego. Number 5. Enweghị m ozi. I don't have a message or I don't have news. Repeat after me. Enweghị m ozi. Enweghị m ozi. Enweghị m ozi. Number 6. Enweghị m oge. I don't have time. Repeat after me. Enweghị m oge. Enweghị m oge. Enweghị m oge. Number 7. Abụghị m onye ebe a. I am not from here. Repeat after me. Abụghị m onye ebe a. Abụghị m onye ebe a. Abụghị m onye ebe a. Number 8. Ọ bụghị m. It is not me. Repeat after me. Ọ bụghị m. Ọ bụghị m. Ọ bụghị m. Number 9. Ọ bụghị eziokwu. It is not true. Ọ bụghị eziokwu. It is not true. Repeat after me. Ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu.
Number 10. Anaghị m eri nri. I am not eating food. Repeat after me. Anaghị m eri nri. Anaghị m eri nri. Anaghị m eri nri. Number 11. Anaghị m aga ahịa. I am not going to the market. Repeat after me. Anaghị m aga ahịa. Anaghị m aga ahịa. Anaghị m aga ahịa. Number 12. Anaghị m arụ ọrụ. I am not working. Anaghị m arụ ọrụ. I am not working. Repeat after me. Anaghị m arụ ọrụ. Anaghị m arụ ọrụ. Anaghị m arụ ọrụ. Enweghị m ihe niile. I don't have everything. Repeat after me. Enweghị m ihe niile. Enweghị m ihe niile. Enweghị m ihe niile. Number 14. Ha amaghị ihe m na-eme. They don't know what I am doing. Repeat after me. Ha amaghị ihe m na-eme. Ha amaghị ihe m na-eme. Ha amaghị ihe m na-eme. Number 15. Ọ chọghị ịdụ azụ. He or she doesn't want to retreat. Repeat after me. Ọ chọghị ịdụ azụ. Ọ chọghị ịdụ azụ. Ọ chọghị ịdụ azụ. And that's a wrap for this week. 15 sentences from week 7. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for week 7 at learnibonow.com. Abụ m nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.